Nigeria ka njefu ndị ụmụ Igbo jiri bili ndị butere ike ụmụ Igbo nnedeka unu meke n'ụnụ liva na yoga abịago onye ọ bụ na-agbaba egwu nwebe aṅụle nkonye na-eme n'ụwa ọgazeli ya ụlọ dịla ụnụ ụmụ Igbo nnedeka unu meke n'ụnụ ọ dịrị nwoke mma anya dịrị nwaanyị mma maka na ọganiru ka anyị na-achọ ụmụ Igbo na-eji obodo mepe obodo mma were ife mmadụ na-anya bụ obodo wee nata Igbo amaka ụmụ Igbo na-adaka ụnụ ga dị ka eji na-eti adị agwụ agwụ ego unu ga dị ka osimiri maka na osimiri adị atata n'elu ụwa ọ ga-adịrị nụ na mma abịala n'ụbọchị na anọ Nneke n'Orie n'Afọ na Nkwọ maka na ojide onye mmadụ na nke ọ na-eri aja akọ ya iwere ofe aka wee nye iwere aka nke ọzọ wee nara ngozi n'aka Chukwu maka na ụwa bụ mmenyelu ọgaranya jere mbanụ juru akpa ya bụ ndị ọ na-enye nyere ya n'elu ụwa ụmụ Igbo na-adaka ụmụ Igbo na-asaniga isi bụrụ ọbara agụba ji mụrụ onye ọbụla isi ịnụkwọ na ana ka ọgaranya akụ ọgaranya akụ ọmịa mkpụrụ n'elu ụwa dị ka mkpụrụ osisi ụmụdaka ebute gị ike na fe nwere ọzọ dịda ma ncha n'elu ụwa nke dị maka Chika Chima Asoro Worldwide Chief Executive Officer Ultimate Oil and Gas Ezoyi Mama Importer of Household Units Ọgbayelozo 1 of Mbutukwu the Isi Alangwa Local Government Abia State the founder and board chairman Abia Forum founder and board chairman Ọhangba Welfare the golden son of St. Stephen Anglican Church Umojima Ukwu na Mbutukwu Ancient Kingdom Yano dozi akayano Lolo Jeti Pachima Asoro Asampete nwanyị ọma Chief Chika Chima Asoro kuni Igbo dogwu nwoke dị ebube Oliva na yoga na akpọ gị onye ọma ọ gbanyere ụzọ onye ji gị n'ojodogwu anyị ekwu na nkịtị ọ bụ dike bịa mere ike bụ nze bi okwu ụmụ ụlọ mgbọrọ bụ n'okwu ọnụ n'ụwa asọrọ nwa mama Oliva na yoga na akpọ gị onye ọma onye ji gị ji mmadụ anya mụrụ gị mụrụ ebe wele nke n'ime aka
chimere mamba ọnwa na-etinara one of Obulo Shogo Kingdom ọnwa na-etinara na Nato n'Umunochi Abia State ọnwa na-etinara one of Ugwu na Mbagala osisi ọma ngwa na Abia State Eze chimere mma one of chimere mma Kingdom ọnwa one of Nato Eze Abia na Senegal Chief Executive Officer Gabito Global Resources Limited Yano Nasakuya Lolo Ivaye Mwa Juliet Mba Ugo Chine Nyonwa Wanyoma Onwa Chifu Gabriel Mba Onwa Neti Lora Onwa Neti Tata Onwa Neti Tisike Onwa Neti Nataka Neti Nanibo Obodo Nina na Nigeria Neti Tisike Ejogu Obineriego one of Isunjaba Obineriego Nadana Kingdom The Palace Shaman of Adana Kingdom in Dakar, Senegal is on him Obineriego Segike Iba Jamodogu before Manaka Nebuna Kete Obineriego Nina Messivike Osimu Kenezi Bonaya Chief Augustine Ejogu Onye wani bagas of one of his Njaba Obineriego Simukene Obineriego Obi too much money Stanley Etibo Imomba Onye jigi chimanu Oliver Nagana Magiyonyoma Odobuna na Kingdom Onye jigi no Odobuna no Wanade Kunakiti Onye nefu wali kone Mimere Pamanya Kedimaka Prince Kingsley Wadike Arisa one of Amiibo Obere Chukwu Amiibo The Vice President Amiibo Dakar Senegal is on your mama The President General of Spring First Club Dakar Member of Adana Kingdom Dakar Yes, oh, you mamma no make an egg in Mukoma. Yano does that to ya. Lolo Shama Wadike Akugo Wanyoma Osimuke Nele Yeziboya Amarongere one of his soon. Oh, yeah, they just on Yan. Carissa Yes, Honorable Wasinachi Oliver Boko, President General Ombise Improvement Union Dakar, Adana Kingdom, Oliver Nagana Bagonyoma, yes, I'm gonna be
odogwe jiribiri na daka onu mekene gị nwoke ọma kenere modozi agogi Lady Amara Chiribia no Goko woman leader mbise improvement in Daka First Lady Akuchi Edgrade Abu na mwai Asa peta manyama odozi aki wadada manyama onu mekene gị Ibadada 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 Wani mana ya kana paga nyama Ibadada ni bodoku Honorable Wasinachi Oliver Wani jigi no dipane noa Aga me puto nega londe Maka nanya zibwe na kiti noa Wale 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 Oh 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 Kenimaka Chief Anthony Osuji Akajo Bonada da Kingdom Daka Seneca Ezoyim Yeri Bagwabu Wan Nadaka The youngest king in my mama Oliver na yokana Bogo Nyoma Yeri Bagwabu The youngest king in my mama Oliver na yokana Bogo Nyoma Akajo for one Ayabatano na nunga Agata local government Anambra State Can you just then look what of what can do Ogara Yangada Prince Ikan Nachibus on Neke Chief Executive Officer Sophia Holiday Inn Night Club Daka Seneca Ibana Lachaka Kenele modozi akoni Lole bube Obi neke Odozi akuwanyoma Acha lugo soka Apunamu Amma wani budi nuru ya nenu wow Soka, soka, soka holiday in Soka, soka, soka holiday in Prince, Jesus on neke Wodogunuga, Anambra State Oliver na yokana Bogo Nyoma Ifo mi nebere tepu na daka Shogu ga fuge majibulo noa Kenimaka Ihunze uche na use Ushambaye na daka Yenyu dokama na daka Seneca wokoma Onye chigi dojodogu Onye mwelege mwelize noa Ushambaye Yena umumbieri na daka Seneca woketegete Oliver na yokana Bogo wokoma Yezibo mwacha Eugene Ihunze From Imo State to Bodo Maluma Yano dozi afya Lolo Ihunze Very blessing Ogadi Mongokoro Asampete Wanyoma Oweneke Nipase Chief Chukukere Osiwu AKA Zanta Cosmetics Nigeria Limited Onye omeje jemba Uche mba yesi mkenegi Enyu dokama Enyu dokama Enyu dokama Enyu dokama Enyu dokama Wali manile kana Bogo Nyoma Wakede bube Onye muna ya tule no dimba Onye waka dele manenu Ifani Daniel Yes
ike onye ji ama n'Igbo ukwu aka Udogachi Igwe Amaris na Dakar Egwu memba Oganigwe Club Dakar Senegal ezoghị m ya na Odoziakụ ya Lolo Veronica Favour Daniel Achara ugwu Udogachi nwanyị ọma o Udogachi Igwe Maris ezoghị m mma ezigbo nwa ndọ n'Igbo ukwu agwatana gọọmenti Anambra Steeti Oliver Nanyoka na-agwa gị onye ọma kedu maka Obiefulekelechi Elias Award the son of Chief Ojinnaka Isunjaba Chief Amuloyenego n'Odoko Kingdom Chief Amuloyenego n'Isunjaba the founder of Odoko Kingdom in Dakar Senegal nwoketegete American best businessman Onumekenegi Nwokoma Amuloyenego Obiefulekelechi Amodu n'Igadi onye n'Igbo Yezi nwa Ojinnaka n'Isunjaba Amuloyenego n'Amerika onye nweji mmadụ obodo ya founder of Odoko Kingdom na Dakar Senegal Chief Lucky Nwanebu na Dakar Senegal nwoketegete Agụji Egbe na Dakar Senegal founding member Odoko Kingdom Oliver Nanyoka na-agwa gị onye ọma Ebu treasurer of Odoko Kingdom founding member Success First Club na Dakar Ebu treasurer of Success First Club na Dakar Njaba local government Ima Mazano Ebu treasurer Njaba na Dakar Senegal onye ọmọ gadịrị mma Agụji Egbe n'Igadi onye n'Igbo Oliver Nanyoka na-agwa gị onye ọma kenele Odoziakụ gị Lolo Precious ọ bụ nne nke Nwanebu Odoziakụ Agụji Egbe nwanyị ọma Oliver Nanyoka na-ekene Agụji Egbe Agụji Egbe n'Igbo Odogwu Ilidi Oliver na-agwa gị onye ọma Oliver Nanyoka na-agwa gị onye ọma kedu ime aga Prince Ugochukwu onye ọmasị ebere ọmụma na Port Harcourt Rivers State Nigeria Prince Ugochukwu Oil and Gas ezoghị mma onye ji gị n'Ojodogwu ezo mogo na Dakar Senegal Igadi ka Chineke adị agwagwu ijebejebe nwele na nwele ezoghị mogo adịrị gị mma n'ụwa Ugo Oil and Gas Prince Ugochukwu Oil and Gas Oliver Nanyoka na-agwa gị onye ọma Oil and Gas kedu ime aka Timothy Enuzo Freenet Multi-Service Company Western Union Exchange of money reliable source of taking your money importer and exporter of phone and accessories Dakar Senegal Afọ Ebonyi State Onumekenege nke dị maka Christian Ogeregbe
I am money, one of the Casaniga, so you mama. I am man of Obiaga, not Delta State. Financial Secretary, Springfield Club, Nadaka. Yana Loloya, Mrs. Blessing, Ogedegbe. First Lady, Springfield Club, Dakar. Olivana Yogana Bogonyama. Greetings to your father, Chief Moses Ogedegbe of Obiaga, Delta State. And your sister, Tega Ogedegbe of Italy. Olivana Yogana Fenono. Gedimaka Chief, Ikan Nana Weke. Unguneringu, one of his osh. Iye one of his oshi. Onumekene. Okozizine iye one of his oshi. Olivana Yogana Bogonyama. Chief Executive Officer, Multi Concept Limited, dealer on exotic cars, Ikesin cars, Yano Dozakuya, Lolo Ngozi Olushi Onabweke, aka Adad Resorts, Olivana Yogana Kenono, Chief Ikan Onabweke, Onguneri Wabi Social Numekene. Etonye sembe ke kwesa kwanyane nowa nguneri mbu nguneri mbu nguneri mbu nguneri mbu nguneri woli bana jana bagonyoma nguneri dilibi zoli bana bagonyoma nguneri woko sisi nenyi be one of his own shit on him ikasin nguneri I went again, and the Chimera Kingdom, at the Casaniga. Kedimaka, Akusini the one of Chimera Kingdom. Olivana Yogana Kennedy. I went again, I say, measure with one of Chimera Kingdom. Kedimaka. Akune siyo ike one of Chimera Kingdom. Onyo meje jamba Kadaka. Imaka onyo Nakash, the palace shaman of Chimera Kingdom. Odogwe Jimano Godea. I will make it a passe. Obasuoke one of Chimera Kingdom. The Chimera Kingdom so received it. Olivana Yogana Kenunine. Kedimaka up to be one of Chimera Kingdom. A webmack one of Chimera Kingdom. I will not get oil and gas. It should give it of Chimera Kingdom. And your major Zemba. Kedimaka also keep one of Chimera Kingdom. I will make it Prince Agape Uzochuku, the Prince of the Kingdom. Then you're one of Chimera Kingdom. Kedimaka is the one of Chimera Kingdom. I will make it a passing. You have to put one of Chimera Kingdom. Kedimaka Talendilo of Chimera Kingdom. I will make it a one of Chimera Kingdom. Kedimaka Akwaka one of Chimera Kingdom. I will not get it. There's a Chimera, one of Chimera Kingdom. And the boy I didn't make. The Dimako know of Chimera Kingdom. Olivana Yogana Kenunine. Olivana Yogana. One of my Kenunabona. Not the Casaniga. Your mama. One of my when you wear.
ụmụ Igbo eriga na Dakar ndị na-eme ife a na-afụ anya ndị nwere obi eji eri egeri a na-akpata ego nwekwa obi eji eri ya eri na-emere ife ji agaziri n'ụwa birikwanụ gachanụ ṅụọnụ zụọnụ Oliver na Joka bịago onye ọbụla gbara ibe egwu nwere ibe aṅụli na Soka Holiday Inn ka ọ na-akpọtụ Soka Holiday Inn ebe mara mma na-alacha aka agụlụgụrụ eri ife maka na na-eri akpakpa na-abịa nke onye riri ka ụba na mmụọ n'ụwa aga m anabazienụ ụgbọsọzi anya nọ dịkwa onye ma mgbọghị nye enwe n'iwe emedi tata emedi echi ụgbọsọzi anya bịakwa